Njuaro Ula Ekwulobia, Puskin, CEO Rest Point Electronics. Others take the Nze Ozo title. I will say our noble staff of office will hand over to the new Nze Ozo and I have to tell you that the staff of office when was I the member of thank you. And
omenala Igbo eji wee marụ ndị Igbo ichi ọzọ na amalụ a na nwoke echi ọzọ mmanụ ọbụbụ n'obodo fa ọ ya bute n'obodo a ezigbo ibe onwazi oyo maka ụfọdụ na-abịa hụwa ya na omenala Igbo na ichi ọzọ na n'ọdụ evo onwe ivodo na iwe na anyị nechara anya wee susu mewe na ibe dị mma because ọ ikwu eziokwu na ịkwụwa aka ọtọ n'ọtago oriri ọzọ a na-agba nwere ike na-agwụ na-agba eriri ọzọ ibe ahụ agbaghị eriri ahụ n'ọzọ ma na-eti igo mma n'ọnụ na enweghị ike ihe asị ọzọ ọ ya ibe dị na ya ikwu eziokwu dị na ya n'ọtago so the government is na even down in the eji eme o were nwee ike gaa n'ihu ọtago o nwere okwu dị esi ike n'obodo asị wedere nduze bịa ha na okwu eziokwu na ọ ya ibere na ze ife a na-akpọ Njuaro bụ ndị mmadụ amakọrọcha ana n'obodo n'ime obodo gasị apụtazie n'ama obodo tụ ebe a katara bụ ebe ndị na-ezumezu chie ndị mmadụ ọzọ n'Igbo ife a na-eme taa tụọ ichi ọzọ ime ichi ọzọ ịzụ afịa ọzọ n'Igbo land ka a na-eme ife anọbụ n'ime ụlọ na-echi ya nọị na ụmụnna na ụmụnna nọị na kpọta na kpọta tata a ga-agbakọnazi ọnụ onye isi nze ụla agazi ebe a onye ndị mmadụ onye ahụ ewere zuo Igbo ọzọ ọ bụ na o mego omume niile o kwesịrị ime elu n'ụbọchị tata ka ọha na eze kụzie ya na-ezu ọzọ onwere ebe a na-eje eme onye ahụ ochie a na-eje na-arụsị ma nke a bụ na bụ onye a na-emesi ya ọgbọ ndị mmadụ ha mee ihe o kwesịrị ime bute nri nwere ihe ọzọ bute nri bute mmanya onwe nke onye mee ego a na-eli ife tinye olu tata daalụsa nwanne m mmemme anyị na-eme taa ọzọ a na-echi taa bụ omenala Igbo jikọtara Igbo niile ọnụ. Ọzọ a na-echi taa bụ ihe eji ama echie gị ọzọ ị ga-abụ onye eziokwu. Ife eji mara ndị nze na ọzọ bụ ndị na-ekwu eziokwu, mana ọ bụrụ na echichita ha nze taa saa gị ire ka abụ okwu asị gị na chi gị ka nke ahụ dị, mana ife eji mara ndị chi gị ọzọ na onye bụ nze bụ ikwu eziokwu. Ịpụta ebe ihe na-eme bụ ịpụta ajọ okede nke ọ bụ igwe ha na nke a bụ nke ịma nke bụ eziokwu. Ọ ya bụ omenala ya wụ ihe ọzọ na-arụ na Pius Okafọ nke mere emume Chimọzọ taa ezigbo nna m ukwu I can't do it as you. I remember the ways the after Chineke. Yeah. Wow. So he tried a lot for me, and I show him love in this occasion. So no one go after me here cause na Chineke so no man na Chineke so there is about force that is about
The ancient Igbo tradition has continued to gain a resurgence among the Igbo successful business moguls, Igbo elites, and men of renown in recent times. Njuaro is the name given to the special ceremony that brings about the installation of Nze Ozo cultural and traditional title investiture in Ekwulobia, Agwata, Anambra, Nigeria. Gracias. Dalusa. Sabiko onwe ihe na-enegala anya na onye echiri ọzọ. Witness here the Njuaro na-emegbu like my second issue. Yes. Nambo ekpele ha lo signature ọzọ ihe atwas so want to yes ife a na-atụ anya nnukwu ife eboro Bible na-ebunye onye a n'isi n'aka tata wele mma chara acha mma Igbo n'aka ya niile beji aka ya mma niile bụ ka ọ na-ekwu eziokwu Dalusa okpu ime n'isi mmadụ na-acha akwa ọ gaghị na ebe a ga-atụ asị ọtụ asị o kwesịrị na ọ bụla Nze Ozo o merụrụ ana na ọ tụrụ asị ebe o kwesịrị ka ekwu eziokwu Nze ada atụ asị bụ na eze Okwuluọra nwunye mbụ nke ịbụọ eze ọbụm na-eme nke ịtọ eze Chukwu ka ọ dị n'aka nke ịnọ eze Obi Amaka nke mbụ bụ oge na-ekwu eziokwu nke ịbụọ ọmara nọ ebe a na-ese okwu nke ịtọ ọ ga na-afụ mmadụ ibe n'anya na-eme ezigbo omume na-egosi nzere ka ọzọ onye kwu okwu na-eduwe onye a na-asọpụrụ na-ekwu eziokwu omume ga-adị mma omume bụ ife na-eṅomi so ọ ga-abụ onye enyere nsọ onye ga-awafụ n'ife ama na eziokwu dị ebe ọ naghị ezu oke iso n'ihe a na-eme Dalusa onye na-echi ọzọ ka your relationship nwoke abịa nnọọ n'ihe niile a nọ na before onye ọbụla ga-abata nọ ya ezigbote ọyị nwoke lukwuo my neighbor mụ na ya bidebe mana mụ na ya bụ ọyị karịa nwanne ekpere ekpere na-ekpere ya taa uche ọzọ maka ihe dị expect na anyị adọdidogwu ya wee dọbata ya na ihe a na-eme bụ ọzọ maka na sinsi ọgbọgbọ obere mmadụ na sinsi na ọjụgbu ajụ na ọya eso anyị wee medidofu wee kpọbata ya wee sị na Chineke ga-emeri ebere ka o wee maa uru baa n'ọzọ uru ọzọ baa na ọ bụrụ ife sọsọ ife omenala mana ọ ife eji ama nwoke ọzọ bụ igosi na mmadụ
forma. Agora o menino me pode jogar. Nze Ozo society is the oldest Igbo ancient custodian of traditions, customs, and culture. It has a well-preserved long-age rules of righteousness, holiness, and uprightness. Thus, and they must be adjudged holy, truthful, and free from all known evil. It must be clean and not known with any unruly life or shameful indulgence. It has been the Igbos' ancient society of men with impeccable pedigree, with sound background of character and image, and it has lots of good qualities he must be guided with always, among which is truthful living at all times. Puskin International Nigeria Limited is the owner of electronics brand named RestPoint. RestPoint is among the leading authorized distributor of home appliance goods in Nigeria, registered under the Corporate Affairs Commission in Nigeria, specializes in the rapid introduction on new quality products and technologies in electronic goods. Nze Pius Ikechukwu Okafo is the chairman, chief executive officer, Puskin International Limited. The Ula Ekwulobia born industrial guru partook in this year's Njuaro and was invested with the Nze Ozo title.
Congratulations to Nze Ozo Chukwudiegwu, Okpala Chukwuemeka, Okpala Chukwunedum, Okpala Ifechukwu Neme. In attendance in this year's Nze Ozo investiture in Ula session include His Royal Highness Igwe Chukwukadibia Emmanuel Nyeneke, the traditional ruler of Ekwulobia. Prominent persons have visited the home of Puskin to share in his joy. Chief Dr. Paul Amanchukwu Okonkwo, CEO Poco Bros Group, CEO Albertina Groups, among other top brands of the electronics industry, were present as well.